Onye ọbụla nwere mmadụ n'Ọnịcha kiriere m ihe onyonyo a ma tụsaa ya nye ndị niile ịma ka ị wee zọpụta ndụ nke ọsịsọ ya. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara, bụ nke na-egosi ụgbọala bụ ite mmanụ petrol bụ nke ama dịka petrol tanka, nke darada n'iru ọdọ mmanụ ụgbọala nke ama dịka Mensi filling station, bụ nke nọ n'akụkụ ụlọ ọrụ ndị ọrụ agha obodo Naijiria bụ Army Barrack nke dị na Ọchanja n'obodo Ọnịcha. Ya bụ ihe onyonyo na-egosi ka mmanụ petrol si na ya bụ ụgbọala wee na-awụfu. Ọtụtụ ndị mmadụ achịrịkwanụ kọntena chịrị jerikan wee na-agbata ebe ahụ na-akwọrọ mmanụ petrol nke na-awụfu. Wee zipụta ya bụ ihe onyonyo si mba wee dowe ihe niile m ji n'aka si ka m wepụta nke a. Onye ọbụla nwere mmadụ na gburugburu ahụ ya kpọọ onye dị otu ahụ, kpọwa ndị niile ị nwere, gwa ha si onye ọbụla si ebe ahụ pụọ. Maka gịnị? Ọkụ ihe gbasara mmanụ petrol na-awụfu awụfu otu a ọ na-abịa ka bọmbụ. Ma site n'ihe anyị na-anụ, ebe ya bụ mmanụ petrol na-awụba na gota, ya bụ gota gara na ọtụtụ ebe, ọ bara na ọtụtụ ogbe na ya bụ Ọchanja, bụ nke ga-adị ezigbo njọ ma mmanụ petrol a gawa ruo ebe ọkụ dị. Ọ ga-emebi nnukwu ihe. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ka anyị nyere anya na otu nkenke ihe onyonyo nke anyị si ebe ahụ wee nweta ma hụ ka o si wee na-aga na ya bụ Ọchanja na Ọnịcha. Ka m pụtakwanụ. Biko nụ leenụ n'ụzọ a drọpụrụ ebe a. Biko nụ ya na Mensi filling station. Biko nụ ndị nọ Ọchanja and ndị nọ along the road, town flyover and so many places gutter link ebe a galụ. Biko ọ bụrụ na unu nweta ozi unu atụsa ya. Wisdom na-ekwu tụsa na ozi ya just some few hours ago ka ya melụ, and this gutter gala ebe a nwekwa link to this places mkpọrọ afa Ọchanja. Ọ na-ama akwa mmiri n'oge before ozobe. So biko ndị na-ebe a should be very careful. Here full loaded tanker fuel dale ya, and the gutter nwere link. Gutter niile efu nwere connection both Ọchanja o, main market o, relief market as the case may be. So biko if you are there or that environment, just try to be very careful and tell others. Spread the news. If possible, call your loved ones. Let them be aware of this information. We don't want any sad news, and by the special grace of God, such news will not occur. I don't know. Let people just went to Hane to play there. Already, I pay for some Africa. Nirumensi can come in. We put Army Barrack here. People serious in Africa. Tomorrow. And when goes to soup now, I see the serious one the mother, but I'm the mother does the breakfast. Yeah, one more. No. This one is white now. I'm trying to in the mother in Africa. Then food real touch. This thing can have what can I everybody there. Everybody. Even these barracks now, this barracks safeguard. They are this arena to make sure that people are safe. But no action is being taken. As it stands now, no action. Everybody is just interested about money. Everybody is just interested in the family barrack here. This thing may go like how many? 30 to 1 hour ago. It's still happening. Who is to be blamed if anything happens? They are trying to control a lot of movement here. If anything happens, who is to be blamed? God, man, our carelessness, or greedy for wealth? Idea? I think best option for this thing is to call on the law enforcement agencies to make sure that this place is safeguarded. One of these people now, when lighter objects here now, everything is flammable. Everybody will go on flame. There's no place to be safe for everybody. Look at it. The gas can have super. Alright. God keep us safe. I don't know what is causing all this problem this period. I don't know what is causing all this problem. Everywhere in Nigeria. Only this January. Many problems have been recorded. And they couldn't want God save us. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m,
biko naanị otu ihe ọma m ga-achọ ka ị mere m bụ nyere m aka tụsaa ozi a ka o rukwuru ndị niile bụ ụmụnne anyị ndị bi na obodo Ọnịcha, karịsịa na ya bụ Ọchanja, ma ọkwa na ụmụnne anyị ndị bi na ebe niile na mpaghara dị iche iche nke obodo Naijiria, ka onye ọbụla gbadokwa anya ma mara ụdị ajọ ọnọdụ ihe dị otu a ga-ebutenwu onye ọbụla hụrụ ebe ihe gbasara mmanụ petrol dara ada, ihe ọbụla gbasara ụgbọala mmanụ petrol dara ada. Ejekwala ebe ahụ. Ọkụ ya, otu o si egbu ndị mmadụ, ọ na-egbu ka ogbu n'igwe, ọ na-adị njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị, na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụpụ gị na-abata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma, njem ọnụ, Igbo mụrụ nzem ọzọ, ekelekwa m unu bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo, na-apịrị m aka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Oge, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.